Ụlọakụ Keystone Bank Limited na njikọ aka Whispering Hope Africa Initiative WHAI Africa agago nnọọ n'ihu wee chịkọba ọzụzụ maka ụmụnwaanyị dị 500 n'ọnụọgụ ndị nke nọ na agbata ịmụ nwa maka etu ha ga-esi wee makwuo ezi ọnọdụ ahụike n'oge ha na-ahụ nsọ ha n'oge a nọ wee merube mmemme nke ya bụ ụbọchị nke afọ a. Ya bụ oke mmemme bụ nke were ọnọdụ n'ụlọ ọgbakọ ezumezu nke ama Ụmụeri n'okpuru ọchịchị ime obodo Anambra East na Anambra State ma bụrụ nke dọtara ọtụtụ ụmụ nwaanyị bụkarịsịrị ndị ntorobịa nakwa ndị ọzọ eji okwu ha agba izu. Ka Njideka Okoye kọtọpụrụ gị akụkọ a. N'okwu ya n'oge ọ na-agbape ya bụ mmemme ka eze ọdịnala Ụmụeri Igwe Bennett Emeka kenere ndị Keystone Bank na ndị Y Africa otu ha si wee rọrọ Ụmụeri dịka ebe ha ga-anọ wee mee mmemme nke afọ a ma kọwaa na ya bụ nkụzi ga-enye nnọọ aka ịkụziri ụmụ nwaanyị ndị a na-etonite etonite ihe ha kwesịrị ịma gbasara otu ha ga-esi na-eme n'oge nsọ ha nakwa ịdị ọcha nke ime arụ iji bie ezi ndụ ya nakwa ibi ezi ndụ. N'okwu ha ka onye maneja Keystone Bank Limited ngalaba nke Ọka Oriakụ Uju Ezenwune nakwa onye Executive Director Y Africa Nkechi Udegboka kọwara na ihe kpatara ha ji eme mmemme a bụ iji wee kọwara ma kụziere ụmụ nwaanyị ndị na-etonite etonite otu ha ga-esi na-akpachapụ anya n'ịhazi onwe ha karịsịa oge ha nọ na nsọ ha. N'okwu ya ka onye President General Ụmụeri General Assembly Chief Johnny Mechie kọwara mkpa ọ dị bụ ịzụlite ndị a na-etonite etonite ịchọpụta ọnatarachi dị n'ime ha ma dọnyere ha ukwu ime ka ha wee bụrụ mmadụ. Ọ kọwakwara na Ụmụeri nwere ọtụtụ ihe dị iche iche ha kwadobere maka ọdịmma ndị ntorobịa nke ya bụ obodo iji mee ka ha bụrụ ndị ọnụ na-elu n'okwu. Onye kụziri ihe n'oge ya bụ mmemme Nwaada Chidimma Ọramale kụziri ụmụ nwaanyị a ihe gbasara ịdị ọcha n'oge nsọ ha, ihe egwu dị na mmekọrịta nke ndị na-anụghị di na nwunye, ịkwụsị ịgụ akwụkwọ nakwa ịnụ di n'oge ya na ọtụtụ ihe ndị ọzọ nwere ike ime ha ka ha rapụ ịba uru ma dụọ ha ka ha wepụ aka ha n'ihe ndị a niile. Na Mbụrị ka ndị a bịara njem a gara kpọtụrụ eze ọdịnala Ụmụeri Igwe Bennett Emeka na obi ya bụ ebe ya bụ eze ọdịnala na onye President General nke Ụmụeri Chief Mechie, ndị isi ogbe dị iche iche nakwa ndị Ụmụeri Royal Cabinet nabatara ndị a nke ọma. Ndị a bịara njem a kọwapụtaziri ihe dị iche iche ha ji bịa maka ọdịmma na nkụzi nye ụmụ nwaanyị ndị a na-etonite etonite. Ihe pụtara ihe n'oge ya bụ mmemme nwere isiokwu ya dịka Let's Talk Period gụnyere ike akpa akụrụngwa dị iche iche nwaanyị ji ejikwa onwe ya akpọrọ Dignity Kits nakwa okwu gbara ọkpụrụkpụ dị iche iche na ihe ndị ọzọ. Site n'Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.